jide obidogo na-aga gazi aka mkpa nwa plantain plantain bịa kedu Good morning, sir. good morning nke a bụ ego one 2,000. nke a one 1,500. nke a chatọsịla achatọ ee ka ihe nji nke eme nke a chatọrọ achatọ Ọ chatọrọ achatọ metụ ya ka na-awụ mmeri o siri ike anwụ nya. imi ihe a Yes, sir. Igbo mụrụ nze m ọzọ asị m ka onye chi ya zelu onwe nwanne ya nwoke na-azụ obobo na Vietnam enwesị ndị nye m charity mmemme na Lagos mana asị m na agụụ dị n'ọgbe ndịda so mfụ nwaanyị a n'ụtụ Mọnde a Chukwu na-eme ihe sọrọ ya ọbụla mụnwa na-eme ya unu na-asị m thank you ọ na-ewe m iwe Chukwu na-eme ihe niile isi na plantain a bụ ego one nke a 2,000 ezigbo. lese 15 ka m were ogede achatọrọ achatọ ile 18 Nke ee welu plantain detọrọ edetọ ka ị na-asị m na ihe ngwa na ya jidere ihe dị ebe a 100,000 naira wele sọpọtụ onwe ọ bụrụ rice gotela ụmụ ọlọ Zeus family bụ ihe nye gị etina mkpuchi ime ọchị na Chukwu na-eme ya nne ka ma ọ da o happy birthday to you brother kwụlọtọ Chukwu maka obi onye ọbụla udo Chukwu kwuechu eluigwe ma elu Chukwu nna ekele mma ichi isi n'anụ ọchịcha mma ọ bụrụ nkwu ngwa kwụlụzi ọtọ kwụlụzi ọtọ o ngwa wabazie o nyekwana afa ndị otego nna ya ego ihe isi ke ugwu na ihe Chineke na-emego ebe na-akwa ibe akwa nnaba o maintain all the steals nna m thank you kene ndị weta ego ọbụla mụnwa weta kene obobo na ekene karịa ekene ọbụla na-eme na-eme onwe ndị banya na-asị ọdụgharị bye bye obosi ka anyị na-awa thank you very much chee ka mmelu ndị anya fulu mgbe na ya gotela ụmụ ibred na obosi ka anyị nwa nna ahụ date taa bụ Ada good afternoon Ada bịa chalo obosi Ada chalo and don't worry o udo dị ezigbo onwekwa ya na-eme na Ada emesịa ya afụ o chalo na m ekotego tata ịzọ ya azọ nsu akwenye gị ịbịa nọdụ ebe a na-eji ka nda nne m ngwa bịa o bịa ị na-ele ya kwụ plantain eya then atọ mmesi n'ego yi na 250 anyị nye-emu nyekwuo nwaanyị a 50,000 emesizia ngwa na ya o God bless you the gods enweghị iwe it can only get better.